Esi m Naịjirịa wee kpọrọ ụmụaka m n'atọ wee jebe obodo oyibo. M wee luo, mụ na di m wee so okwu wee gbasaa. Mụ na ụmụaka n'atọ wee bili. N'ime ụmụaka n'atọ, ofu bụ nwoke, ndị ọzọ na-abọ bụ nwaanyị. Ada m nwaanyị wee bido wee malite wee na-efegharị. Nwere aka nne ya ọnya chaa ọjụ, nwere aka ekpe ya ọnya chaa ọjụ. Unu agbagolu ka esi azụ nwa n'obodo oyibo n'ịma ntị nwatakịrị ife. Ife a ka nwa amaghaligide wee bute afọ ime. Wee besịa, wee sị anyị ewepụnye na m ga-enyeli ya aka. O wee nọrọ wee mụọ nwa a, wee zụba nwa. Ka m na-akọlụ gị ife a na nwa anụnwa dị 2 years and. Nwa m nwaanyị wee bido wee mewe ihe onyonyo n'iru akwụkwọ. Wee bido wee kpataba obere ego. Nwa a wee bido wee gbasaa anya wee na-agwazi m okwu ka ụmụaka. Nkwuo ịbụọ okwuo 20. Though na ọ na-emebie before until o bute afọ ime. Olo ka ọ fụlụ na ọ nidili m. Wee nọ nwayọọ. Wee nyesieli aka kịta ị ga-abawakwa gị aka. Wee bidokwa. Ọkwanịa. Nsizi anya nya apụ na ọ pụọ mgbe o ji si o wee bata. Mgbe si a na nke mama m wee bụ gịnị? Ije abalị. Nke afọ ama mme na be m. Ọkwanịa ihe a wee na-eselu mụ na nwa okwu. Wee nọkata gbọrọ m enyi nwoke nke o nwere enwe. Enyi nwoke a wee sị ya ngwa ya buru ifie ka ọ bịa ka ya na ya na-abọ bili. M wee kpọọ nwa m wee sị ya na ọ dị njọ nwaanyị ijebe nwoke jebili nwoke emere gị ya. Mana ọ ikwucha igwelu ntị gị nụrụ maka na ọ nara na-ege ihe m na-ekwu. Ọ bụzi ọga aka ya ihe sọlị ya ka ọ na-eme. Kekwana ihe m ga-eme? Nnedi. Olee ofu mbọsị njesie na-abata. Ọ bụrụ na nwatakịrị a pakichaga akpa ya dọba na-achọ ka o bulie pụọ. M wee kwuchie ụzọ wee sị na o nwere ebe ọ na-eje. Na ọ bụgodu na ọ ga-eje na nke enyi nwoke ya kpọnye m nwa ọjụ. M wee jụ na ọ ma mpụ. Mụ dị ya na-abọ wee gachabakwa iwe wee baa m afọ echetarazi m n'obodo m nọ. M wee tugoli ọgụ wee tibie ife. Mgbe m ji wee cheta ebe m nọ wee hapụ ya ọ dịgo late. Nwa wee kunie wee welu fonu wee kpọọ ndị eke. Ndị eke wee bịa wee kpụrụ m. Unu ama ụdị ụjọ tụrụ m that day atụnụrụ m maka na nke a bụ izizi m na-eje na nke ndị eke since nne m ji wee mụọ m. Nne ebe akwa ka ụmụaka. So ọkwanịa ndị mmadụ wee nyebe aka wee chọọlụ m lọya ha wee beelụọ m. Mgbe m ji wee bata ọ bụrụ na nwa ebugolu ngwongwo ekulu nwa wee mee gịnị? Jewelu be enyi ya nwoke. Kekwana ihe m ga-eme? Ndị be m. Since mkpa ụmụaka anụnwa mụ na fa na-abọ nọ. Anara m ekogheli maka ụmụ m. And fa niile amachagolo ife. N'ebe afụ njelu ụlọ mkpọrọ ka m nọ wee ghọta dat na ndụ m ụnụnwa abụrọkwanụ nke ụmụaka. N'ebe afụ nọ n'ụlọ mkpọrọ ka m nọ wee ghọta dat na o nwere ife imegidelu nwa n'ụwa anụnwa ka ọ ka ndụ gị. Ebe afụ ka m nọ wee ghọta na ndụ m ka fọkwanụ nwa obele m nwere ike ime enjoy. So rum afụ m na-alalụ bụ na ya. Ọ bụ na nwa ada m nwaanyị bụ ife na-alalụ ebe afụ. Tu a nwa si wee pụọ bidozie nyebezie m ọṅụ. Mfụzia space be m because before ana m efili bụ ka onye nọ n'ime mmiri. Mana kịta ọ dịza m ka ya asị nọ ife ọma mee na ndụ m. Ọkwanịa unu amago na ụmụ nwoke obodo nka na-abọ ya na enyi ya nwoke wee bido n'ọkpọ. Unu agba na ụmụ nwoke obodo onunwa elie ji, elie ede, elie ofe ọra, elie ofe nsala, ife ọbụla afụla elie. Nwoke a wee bido n'ilili nlili. Nwa m wee ruo ofu mbọsị wee kụchala ọkpa wee bịa be m. Wee sị m mama ni adụ sorry. N'ife abịala nwoke abịa yọọ m mgbaghalụ. Ife nya mee mụ gbaghalụsịa nke nwa. Nchụpụ ya be m the first day. Ọ ganata the second day yọba m yọsịa m. Wee ndị mmadụ bidozie gwaba m okwu jenezi ndị maalụ m. Wee si oke wee kpọọ anya wee sị ya na nsogbu adịrọ na m agbaghalụ gị na nsogbu adịrọ. Ọkwanịa o wee na amụrụ m na ịbịa yọọ m biko wu maka na na ebe ọ nọ n'ọnọkwatazi. Ịghọtago mmagali ọ chọrọ ịmagali obele nwa a n'ihi ọkpọ wee pụ maka na ọ fụlụ na mfụlụ nwa a n'anya rinne o wee kpọlụ nwa a wee pụọ ka o wee taa m afụfụ. O wee lụzienu obele nwa ọkpọ wee pụ wee bụzalụ nsogbu dọlụ nyanwa. Yes, ọ fụrụzi n'ụzọ o si amagali ebee ka ị ga-edobe nwa wee pụwa olee si kwụrụ ụgwọ. So bido n'ịkwụ ụgwọ nwa obele ego a na-akwụ ya n'iru akwụkwọ. O weti ọchịkị ndị ga-enodoli ya nwa anya
tinyekwa olu dị enyi ya nwoke ebidogo maghalịba ike wee kwụla ọtọ wee gwa ya o wee cheta nne ka ọ yọsialụ m biko nka na-abụ sị m mama na ya chọọ ka ya chigheta azụ be m wee paa ihe nke a sị ya mba n'ịgwa unu eziokwu ọpụpụ nwa anụnwa pụrụ mee ka mmalụ na ọnyanwa bụ ọgbata ufe n'ime ndụ m wee buo ihe acha m wee sị ya mba na m achọrọ ya maka na ọ bụrụ na nwa abata kịta mbidokwa ụwa n'isi kuwekwa obele nwa nkụsigolo mgbe nnọbe nna m mbidokwa iku nwa mbana mara ekuzi nwa ọzọ I can't do that. Nwa a wee na-agba nje wee bịa na-ayọ m ka ya move in achọrọ bụ ka ọ batazi be m n'obodo a ọ bụ na ilu 18 years ị kwesịrịzi ibube nne gị ma ọ be nna gị ọ bụ na nne gị na nna gị kwe ka ibulu na befa ma a nọ just for love ma a na-afafu gị n'anya anyị nwa bụ ndị ojii anyị na-ekwe ife anyị ji ekwelu because of etu esi wee zụ anyị na-amụgide nwa aka nka nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụ ka nwaanyị a mee kịta onye gbaghalụ nwa a na-atakwu ya ka o bido kwekubekwe nwa bụrụ nwa na-eku ka onye ahapụ ya anya jee chọba uwe ya ebe o ji aka ya wee buru ngwongwo ya wee pụọ bịa gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme ịbụ nne adụ ọkwa n'izi ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ